Ụmụnne na ụmụnna m, ndị ikwu na ndị enyi, unu anọọla ya? Mpụtachakwara n'elu akwụ dị iche iche bụ ntete n'ụra n'ụbọchị taa na ahụike. Ọ bụrụ otu a ka o si mee, ka otuto na nsọpụrụ dịrị Chineke nke bi n'eluigwe n'aha Jizọs bụ onye nwe. Amen. Anyị abịakwa ọzọ n'oge Igbo. Mụ abụ Maazị Ositadịmma Akụdịnobi na-asị unu ndị na-ege m ntị, ka Chukwu gọzie unu n'otu n'otu n'aha Jizọs. Amen. Ngwa osukwela ka o si esu. Ebe anyị ga-etinye anya na ụbọchị taa bụ n'ilu. Anyị ga-amalite ebe anyị kwụsịrị n'ụbọchị gara aga. O nwere ihe a na-akpọ agụ. Agụ ahụ bụ anụ siri ike. Ọ bụ anụ anaghị atụ egwu, mana o nwere anụ nke na-egbu ya na-akpọ ọdụm. Mana agụ ahụ na-akpa ike dị egwu n'obodo ụmụ anụmanụ. Ya mere eji sị ndị Igbo na-atụ ilu asị, onye akpakwala nwa agụ aka n'ọdụ, ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Ọtụtụ ndị mmadụ na-eji ya na-agụ egwu n'Igbo. Agụ dị ndụ, ị naghị ama, o nwere ike ọ nọrọ mee ka ọ nọ n'ụra, mana agakwana ịga mesuo ya maka mgbe iche na ọ nwụrụ anwụ nwere ike ọ bụrụ ndụ ka ọ dị. O nwere ike iche na ọ dị ndụ ya wụ na ọ nwụrụ, mana asị gị agakwana nso. Ihe nke ahụ pụtara, unu anụrụ ebe ilu a si pụta. Ihe nke ahụ pụtara bụ ihe ọ bụla ị maara wụ na agaghị akpasuo ya o bute nsogbu, onye agakwala. Onye ọbụla gbara ya ọsọ, onye ọbụla nyere ya efe, onye agakwana maka na amaghị ọnọdụ onye ahụ nọ, ọhịa ahụ nọ. Nwere ike ime aga obute aghọm, a na-eze ya ka esi eze mgbọ ndị agha obodo Naijiria. Ngwa ka agakwa na nke ọzọ. Nke ọzọ a ga-etinye aka ya bụ nke a kpọrọ ọnụ ejibiri akụ, abụ ya ka eji akwụ ya. Ọtụtụ mgbe ị na-ahụ ka ndị mmadụ na-esi aga ebiri ego. Biko chọtụrụ m ego. Ha bịakwute gị, ụdị olu ha ga-eji arịọ gị ego a. Hei na biko, nwere achọrọ m narị naira ise, ga-enweta narị naira ise maọbụ 1,000 naira. Ha gwa gị na onweghị ka m ga-esi wee gaa ugbu a n'ụlọ akụ na ọba ego m jee were ego. Biko nye m echi maọbụ nwanne echi maọbụ izu ụka na-abịa abịa, aga m ewetara gị ego a. Dịka ha si wee kwuo, dịka ha si wee bịakwute gị, obere ha emere gị, ịgbaba ụlọ were ego ha wee nye ha, ewere ya gaa. Ị gaghị ahụkwa ha ọzọ. Ha agaghị akpọ gị n'ekwentị isi gị, biko ewela iwe, abịa nwuhụ m echi wetara gị ego ahụ, maọbụ nwanne echi maọbụ izu ụka ahụ gị na ha kwuru. Ị gaghị ahụ ha agbafuo. Ịkpọọ n'ekwentị, ha agaghị aza. Hụkwana ha na-ezonarị gị, ma ịhụ ha n'ụzọ, ha na-ezonarị gị ka gị na ha ghara izukọ ihu na ihu, biko na anwa na o nwere ihe ha mere gị nke na-adịghị mma. Ha agaghị akwụ gị ego ha. Mgbochi ọbụla gị na ha zuru maọbụ na mberede, i were iwe maọbụ ị gaghị eji iwe si ha, nna ka ekpone nke bịa nara m ego, si na ị ga-ewetara m mgbe dị otu a. Mana ruo mgbe ahụ ị na-ezonarịzi onwe gị. Mkpọọ gị n'ekwentị naghị ekwe azụ, na-akwa na-akpọ m ka ị kọrọ m otu ihe si wee dịrị. Kama ha, ụfọdụ n'ime ha ga-asị gị ewe n'iwe, ego ha pụta ihe mee nji. Ụfọdụ asị gị ego ga-ele ụdị ihe ọ ma agaghị ezuru gị ike, ma agaghị aṅụrụ gị mmiri, ego ole ka i nyere m ha. O nwetara ọtụtụ ndị mmadụ ji m ụgwọ karịrị ihe, egbube m ha. Biko chere, a ma enye gị ego gị ahụ, ọwụ ihe ọ ga-ehụ m ga-ebido na-akpa gị na-ele anya. Mana mgbe ha bịara ịnaga ego a, ka ha si wee na-aga ya dịka ha na-achọ ịnwụ taa na echi. Ụfọdụ na-eji anya mmiri bịakwute gị, iwe ịba ụlọ were ego a, ọ dịka ma inye ha ego a, ha ga-anwụ. Mana ebe ị chọrọ iwe ka ị napụ ha ahịa ahụ ji ihe n'olu, ka ihe mberede ma ọ bụ ihe ọdachi ghara ịdakwasa ha, ịba ụlọ mee gị na were ego ahụ wee nye ha ka e were gboo mkpa ahụ, n'ihi ọgọ gị, n'ihi obiọma gị, n'ihi odo gị. Echi ọ wụrụ gị ihe ọjọọ. Ka a ga-esi gwa gị okwu ụbọchị ị ga-ana ego ahụ, ọ dịzie ka o nwere ihe ọzọ, dịzie ka gị na-ege ntị onye ahụ na ka o si agwa gị, dị ka onweghị mgbe dịzi ka ọ gị nwa ji aka gị were ego a nye ya enye na ya nwa arịọ. Ọtụtụ ndị mmadụ onye kasị ọnụ ejibiri akụ, si ma ego na-esi were kwụọ ya, mana ọ naghị adịcha mfe. Ọtụtụ ndị mmadụ anaghị eji otu ahụ, eji ụdị ọnụ ahụ wee kwụọ ụgwọ akụ ahụ, ka wee were ya. Mana onye ọbụla
o ji n'olu ịgakwu mmadụ o nyere gị aka, mara na ọ dịchaghị mfe mmadụ inyere gị aka mgbe o ji gị n'olu na ihe gbasara ego. Onye ị na-ara ego n'olu ọma, biko gbalịa were ego ahụ nyechie onye ahụ n'olu ọma. Ma ijighị ego ahụ rịọ ya si ya na ego ahụ aka dịbeghị, echekwana ka o were ọnụ ya rịọ gị ego ahụ ma ọ jụọ gị maka ego ahụ. Emekwala gị ịhụ ya ị na-ezonarị onwe gị, maọbụ ọ kpọọ gị n'ekwentị ị na-ezonarị onwe gị. Buru ụzọ uru ha na mgbe ahụ na ịhụ na ịma na ego ahụ ị gaghị akwụli ya, buru ụzọ kpọọ ya maọbụ n'ekwentị, maọbụ na ejeruo ọ na ọ dị gị mfe jeruo onwe ya n'ihu na ihu gwa ya okwu ka onye tupu oge obere oge. Nke a na-aka mma maka ọ na-akpa ọfụma arahụrute. Ka agakwa n'ọzọ. Nke ọzọ anyị ga-ekwu maka ya bụ ka a na-akpọ a na-eji agbaka m na dimkpa anyị ikpo nsị. Ha awụ ilu kara aka. Ị na-ahụ ịbịa ka iso dịka elu ahụ si dị, ị ga-ahụ ndị gbara buo lerucha anya ha gaa ebe ha na-anyụ nsị nyụọ nsị, nwere ike ọ bụrụ nsị ka ha na-anyụ. Mana ị hụrụ ndị a na-adị nwa kpịrịkpịrị, ha nyụọrọ gị nsị hia, gị na ọsọ ga na-eme anyụọ nsị, ị ga na-eche ma mmadụ iri gara ebe anyụọ nsị. Ị ga na-ajụ onye asị gị si ya mba na ọtụtụ mmadụ chekọrọ ike ebe anyụọ nsị, ma na ọnwụ nwa kpịrịkpịrị mmadụ ahụ na onye nwere ike fụọ ya ufuru oyi ofuo onye nyụrụ dị nsị ya. Ebe ndị Igbo asị anaghị eji akwa karịa nna dimkpa anyị ikpo nsị. Ihe ọ pụtakwana bụ ihe a na-asị na mmadụ na onye a na-eme ihe ahụrụ ihe a na ọ na-eme na onye a dị ike na ọ gbalịana. Ọtụtụ ndị na-eme ihe eji anya na-ahụ, maọbụ ihe ego, maọbụ ihe idozi obodo, ma ime ka obodo dị mma, ọ naghị eto gbaa buo. Ụfọdụ na-etu a ka a na-asị gị ị na-eche na onye mere ihe a, maọbụ onye na-agba ụgbọala ukwu dị otu a, maọbụ onye ọrụ ụlọ ukwu dị otu a, na ọ ga-agba dimkpa too. Nwere ike mgbe a kpọpụtara gị onye anyị, ọ onye arụ ihe a. Ịhụnanya ihe a m na-ekwu na ịhụnanya isiokwu anyị na-amaokwu ibu n'oche anyị. Ọ bụghị ka mmadụ ka o si too ogologo ka o si eme ihe. Ụfọdụ enweghị ka ha, mana ha na-eme ihe karịrị ọgụ mmadụ n'otu mgbe. Wee wụrụ ilu, wee wụrụ ụka. Ka anyị gakwa n'ọzọ. Nke ọzọ bụ akụ enwe ebe. Akụ na ego ihe mkpata nke mmadụ, ọ ya bụ akụ. Ị nwere ike ọ bịara gị taa, ị na-aba ọgaranya na-eko, ubi ga na-aza, ọ dịghị ka o nwekwa onye ruru gị, nwekwa onye gị na ya, onye kwuo ka ị ga-esi asa ya okwu. Ọtụtụ mgbe ịhụ ndị gị na ha dị na mma, dị n'ezigbo mma, ịhụ ha ka ị ga-esi na-agwa ha okwu. Mgbe ofe ịhụ ịgafere, mgbe ofe ịhụ ndị okenye ịgafere. Maka na gịnị? Akụ na-esi obi ike. Inwe na ego ndị ahụ enwebeghị ego, ha pụọla na ogogoro gị nwanụ, ha nọzi ikpe n'ogogoro gị nwanụ, ha nọzi n'ogogoro dị ala maka na ịkpata na ego. Mgbe aka ị ga na-egiri gịnị, anwụghị onye na-ege ntị. Ọtụtụ ihe ahụ eme na ahụ na mma akọrọ unu ihe gbasara ihe a m na-ekwu, ilu a meji ekuru na akụkọ ụbọchị ọzọ mụrụ unu ga-ezukọ. Mgbe na-adịghị anya, iyi Chineke na-enyocha obi. Ngwa emecha ihe niile ahụ, onweghị onye ịkpọrọ mmadụ maka na ego nwa nwoke nọ gị na-akpa, ị na-aba n'ebi mba ego dị. Mgbe emechaziri ego ahụ agbafuo, ma ọ si na okporo ụzọ mee gịnị gbafuo, na nwekweghị jidekwa ego ahụ aka ọzọ, ofere fekwasa n'ụlọ onye ọzọ. Onye ahụ emewezie ya ebidozie emebe ihe ego, ha ị ga-anọwụ nwoke a na-enyere mmadụ aka, onweghị ihe ọ na-eme, ọ naanị ya kpatara ego. Mgbe ọbụla ọ na-ekogharị, mgbe ọbụla ọ na-emegharị mkpọtụ, mgbe ọbụla onwe onye ọ na-enyekwe onye ọ na-akwanyekwere ugwu, ọ na-akpọkwa ndị enyi ya ihe. Mana ichefuo na mgbe ị nwere nke gị, ihe ị na-eme karịrị nke ya nwa na-eme ugbu a, ma kpatara ego. Ha ị nọ ịhụ ntụpọ njehie ya, ọ bụla sọsọ ihe nọ, mana ihe ahụ ị na-elechasị enyochasị mgbe nke gị, ọtụtụ ndị mmadụ hụrụ ya lefuo anya, mana ọ gị nwa gazi ugbu a buru ihe n'isi. Maka gịnị? Onwekwa ego ndị gị na-akpa. Mma nwoke ga-apụọla. Ọ ya akụ enwe ebe. Onye ọ bịara iji sie ya ike, wure ya ụlọ, kpee ekpere, mee ihe dị mma, kwụwa aka ya ọtọ, akụ ha agaghị efepụ ka nnụnụ. Mana ị nọrọ ebe ị na-edowe onwe gị dịka abaala m, abachala m, ị naghị enye Chineke otuto, onye mere ka ọnọdụ dị otu a wee rute gị aka. Ọ na-adịghị ka ike aka gị, ọ ga-efepụkwa. O fepụ, ọ gaa n'aka onye ọzọ. Mgbe ahụ chetacha ọtụtụ ihe ị kwesịrị ime
mgbe ahụ ị nwere ego ahụ, mana ihe emegbuzi ugbu a maka na ego ahụ agbaala gị ọsọ, mma nwoke apụọ na ọhịa ilu ahụ pụtara. Anyị ga-apịachi akwụkwọ n'ụbọchị taa. Anyị ga-amalitekwa ebe m kwụsịrị. M chọrọ ikwu mee ịma ihe dị ihe ọma, ma ihe wụ ihe ọma, mee ya. Ahụkwana mmadụ ibe gị anya ụfụ, egbukwana mmadụ ibe gị ogbu. Ekwuru enwekwana ebe mmadụ ibe gị nọ, enwekwana mkpọrọmasị ebe mmadụ ibe gị nọ. Onye mmejọ gị kpọọ ya, gwa gị ihe o mere, ma ọ rịọ gị mgbaghara, gbaghara ya ka ị nwee ike ka obi gị dị mfe. Ọ ga-adịrị gị mma na Eke, ọ ga-adịrị gị mma n'Orie, ọ ga-adịrị gị mma n'Afọ, ọ ga-adịrị gị mma na Nkwọ. Otu a ka ọ ga-adịrị anyị n'otu n'otu, ma ọ bụ ma anyị kwụwa aka anyị ọtọ, gbasaa aka anyị na-enweghị ihe ọjọọ ọbụla anyị na-echere onye ọzọ. Ihe mere ọma mere nwanne anyị ga-eru anyị aka, ma ọ na anyị nwe aṅụrị ebe nwanne anyị ahụ nọ. Anyị kelee Chineke maka ihe o mere nwanne anyị maọbụ nwanne anyị. Chineke mekwara anyị nke anyị. Ọ bụ otu a ka Chukwu si alụ ọlụ. Ka ọ dịrị onye ukwu na onye nta mma, n'aha Jizọs, amen. Ngwanụ ka ọ dịwanụ.